Ekene gị Chineke maka nnukwu onyinye nke i nyere anyị nke a na-akpọ ekpere. Prayer Master Key. Ekpere ka ọ ga-eri m. Ekpere ka ọ ga-eri o. Ekpere ka ọ ga-eri m. N'ihi ụwa na-atụ n'ọnụ oge ihe na-esiri m ike mgbe nsogbu zoro ma ruo ekpere ka m ji aga ọ bụ ekpere bụ ike m ekpere bụ ọgwụ mgbọrọ nwanne m ewezuga ekpere amaghị m ihe m ga-eme unfailing Master Key effective weapon of war infallible hiding place ọkwa ya bụ ekpere when I run into prayer no demon can touch me when I kneel down in prayers enemies cannot stand. Ekpere ka ọ na-eri m ekpere ka ọ ga-eri prayer well ekpere ka ọ na-eri ekpesu na-awa anya nwanyị bịa na-efe isi ya amụghị nwa na-aba mba nrịanrịa na-enye nsogbu Ndị mmadụ njọ si ele dibịa gwọrọ ọgwụ masị na bụghị dibịa gwọrọ ọgwụ a kama na bụ chi na-asa okwu ekpere bụ ọgwụ gwọrọ n'ime Jizọs n'ime Chukwu edodododo ekpere bụ ọgwụ gwọrọ ogologo olileanya na omegbu mgbe were azụ. Let's give him the praise again in the mood. Let's worship the King of Zion, the healing Messiah. I worship you again, Jesus. unction to function uncommon miracle heaven be open by prayers Anointing. checking the power come down when I pray to the Lord. Ekpere ka ọ ga-eri m Jesus. ekpere ka ọ ga-eri Ekpere ka ọ ga-eri. mgbe ekwensu na-agbara m ụja And ekpere ka ọ ga-eri. ma dibịa na-efe isi ya Ọ bụ na ekpere ka ọ ga-eri. ajọ mmụọ na-abịa ike Onye nwe mmalite na ịdị ike ekpere anyị ga na-ekpe ekpere. Ọ bụ ya bụ ọkwa igwe n'ime Jizọs. Aha. Na anyị nwere olileanya Nwachukwu kpebe ekpere na-ekpe ekpere oge niile n'ụtụtụ ehihie na abalị. Never give up in your prayer life because prayer is your life wire. Prayer is your key. Prayer is your medicine. Prayer is your charm. A prayerless Christian is like a toothless bulldog. If you can kneel before your God, you can stand against your enemies and have victory. Don't live to pray. Have you prayed this morning? If you have prayed, you can still pray again. But if you have not prayed, there is still an opportunity. You can pray in your car, you can pray in your bedroom, you can pray anywhere.
to pray now, for prayer is the key. It is the only